Material abigi. Ongo tolo fa be gonna be di say ihu ne mu ne di yora. Na bu simple material, simple lokeke. Osi material. Osi material ongo be gonna be di say. Ejuafa. Bona museum. Ongo be gonna be di li. Ejuafa. Na bu ne ejuafa, obo mo sa na mu ko bo. Ọgwa bụ ego ọ bụla bụ ego iri. Eji ọma bụ onye nne na-eleli n'otu na bụ nne eji ọma. Ngwagwo ọma bụ ewu anụ ịsara na anyị na-eli. Eji ọfọ, kere eji ọfọ. Kere eji ọfọ. Ọnabago. Oge na-adaga iwere arụ dị ọcha anyị na-elili ọrụ sara na nkewa ma iru ọcha eji ọfọ anyị kenere gị mmụọ nsọ na mana nne na-ele nri n'udo otu n'akụkụ polis steshọn
What will I get to the just a hundred. Jerome Visa, I need a Lulu, double Jesse. Jerome Visa, I need a Lulu. Get around India. Double queer, double queer, Bella Beauty, Bella Secretary, Bella Di Cocoya. I'm going to make it 2,000 naira. Double queer, Marindo de Tilo. I don't queer, I beg you. I will let you answer. I will let you answer. 2,000 naira. Second speaker. I will let you answer. Answer another.
so who chila ina ro ke na ma di tile ko na ti e ji woru mana ego na tile ono bu na ka se egu akwa mo ta di no na be na mu ibe no na ebe bi wo na be ka ibi ebe ala ego akwa le toro ogologo ri na mana wo le go akwa nde mara se na pro 5 minutes mu ibe no na ebe obu na akwa mo ta di ti se egu chumu de ze ti egu olili a continuous ya na be ibe ai na egwu ona se kwụsị na akwụsị biko akwa mo ta di igbo di n'iru gị ka ebe mmụ ibu na iri na-emeli m ebe okpo ịma na ike agwụrụ mmadụ bụ na nga na ọgbụ ya nọrọ o nwere mkata mụ na nga agbagha mgba mụ na bụgo ndị uru mana gị na mmụ ibu nọrọ nne rama na ike adịghị ka ịgwa mmụ ibu na ebe na-agba m ọgwụrụ nne kọlọba maka ụdị a na-enu na dịbụgo ụdị nwa mbụ bụ dosie ego m ịma na nne nwe ọnụ okenye dịka ejiri ya nwụọ ala mana ọnụ nwa na-achapụ achapụ nwere mgbe ọ na-amị ala ọcha dị igwe ogwu dị na iru gị biko ego bụ na igbe ezụla agwụleri ego bụ n'aka abụla ibu ọ sị na mọchi ọrụ nwaba n'ubi nwalite na ndị nwụrụ anabụ ugwu sagin ego nwerila mmagwu nwụrụ ọrụ nwaba n'ubi ịkarịga ọhwana ndị mmadụ ekwetego eche nwere igbe ezụla fada akwa wata da na ni ile hu oke mbe kuma wana makeme shobulu hubo ona no wa bele beri bemune enolu ana mo na mau eze kunde na muni na chumu dezeu bonye mmaja ne manne muli okalisia na egwu chuma na nwere iwe ma agbagi onye chọlụbi n'ụwa nwajiri ibe dị ma ọ bụghị ma o jiri ibe dị njọ na anaghị ike ọ dị n'ọbọ chuma nke m bụ dike egwu ahịa dezuru ọbara nne m atakpa ka nna hụlụ ọnụ odibe egwu nwaja dị mma bụlawa mma gbakọta egwu mma nwa gharịba mgbozi dị nụ na-abụ nụ ndị be anyị dezumụrụ azụ mana abụla eze ke n'ọgwụ macho malego egwu elu ka ndị be anyị gwọlụ n'ọgwụ meberu ka ezi ihe ewo authority idọbajugwu gwọbala kịlịka ndodo gbadiri okwu ọkọrọ mma ndị be anyị ụtọ ka ọ nwụrụ n'ahịa ike ọmaka nne anụmọkọchọgwajọghị odogwu mana odogwu na-abara alụ mejọbara n'alụ ana m eje lekụ ọja dị mma bụlawa mmanwụ gbakateko mmanwụ awarụwa ode njinji odibegwu ọja dị abalị abodigo osikọrọ ode jinji mekwesị lọkụ na mgbe ọbụara nna m nwanne m nwere àwọn ọjà dịdị nwere onweghị idu na ibe dị n'ụwa nọ ọ bụ ahịa oge na-akọ moto na-akọ njọ bụrụ kene ma ụwa dị na nkwesị obodo na-eje ụka ụjọ na-akọ mmụ oji bụrụ okwu chikwu obodo pụtara ego ndị zọba na-akọnye m ọja dị nọrọ m ọbịa na ibe dọm okochu mana ụtọ bụ sọnde nwe ịzọba batara ego karịa ma aka nke m ji peni karịa idọbajogogo bala kịrịka ọgwọ mmemme alụzi chuma nwaudeze ọgwọ mmemme alụzi iru ada ubi egwu tọmụ alụsị mụ bụ mama onye na-ebute egwu ọchị mmadụ shedu ma ndị nwe bụ mama bụ ndị iru ada ime mmụọ mmanụ ana m na mmanwụ ode ejiji nwaanyị malụsi egwu odibe egwu nwaọja dị abalị abụdigo ogweni abalị ma ebe nnaje abụjala na ịka nna ka ebe mmeje ka nje kpolibe ndụ na nka bila ndụ na ọ dị n'ọhụ daalụnị
Ọ̀hún ni kọ́kọ́ yẹ ṣe dé. Ọ̀hún ni kọ́kọ́ wọn lọ tẹlifé di ẹ. Ọ̀pọ̀ sí mú ẹ mú náà ẹgbẹ́ bọ̀lọ̀ kò kí tata kú ajá. Dábùn ní sùn ní ìmọ̀ ìsìn ìdùn náà. Ọ̀dẹ́gbẹ̀dọ̀. Ọ̀dẹ́gbẹ̀dọ̀ pàṣẹ náà chi. Àkọ́kọ́ ọ̀tá bá kẹrẹ gọ́gì. Egún dúró mọ́rin níbi ẹjọ́ ìfẹ́ yìí rẹ̀. Akụkụ ibu na ụlọ baba ba dị n'aba. Ume ka dịkwa ụlọ ụka na anyị kere olili na nwa ka adị. Ụgwọ ndị ịgba na-ayọrọ ndị agwa bele ka ndị mmadụ were eri nri. Na-ayọrọ ndị agwa bele ka ndị mmadụ were eri nri. Ọ nọ n'ụlọ ka ụfa ndị esi ihe. Biko biko na chukwu na ịgba bere. Ọkụkụ bụ onye nwanyị biko ka mmadụ kere ndị yes. Na free to perform now. Anyị ndị ọkwa si ndị ebe a. Kerja apa mah ada meeting. Ada ni mana mana lagi moto. Ini ni ayo. Ane ko ko mo ay di sini. Apa ni mana na chuwa na tuta hana na jonjo. Maka nwunye gị ekwekwu gị n'egwu